Nke a bụ redio ABS n'oge Umuibe. N'ụtụtụ a anyị ga-elebanye anya na elimjọfụ n'ala Igbo. Gịnị bụ elimjọfụ? Kedu ihe eji emere mmemme a na-akpọ elimjọfụ n'ala Igbo? Ụfọdụ na-akpọ ya ili ji, ụfọdụ na-akpọ ya ịlọ mmụọ, ụfọdụ na-akpọkwa ya ihe dị iche iche, ụfọdụ na-akpọ ya elu otute. Nya gee ntị na redio n'ụtụtụ a ka ị nụrụ ihe a na-akpọ maka ya na oge dịka oge a. Enwere mmadụ na-abụ na redio n'oge Umuibe. Onye nke mbụ bụ Umuibe. Ọ dị mma, Umuibe. Anyị ga-akpa maka elimjọfụ n'ala Igbo. Onye nke ịkpọ bụkwa Dr. Umuibe, the President General of Umuibe Development Union. Ọ dị mma, Ilodoba, ụfọdụ na-akpọ ya Ilodoba, mana nke bụ nnọọ Ilodoba, ilo erika ọdụbarị nne. Agbara nwafọ unu abụchi n'ọzọ okwu anyọm eswa letepo nọndụ n'ọlụ Skif Alụsị Limited n'oge na redio n'oge Umuibe ka ọ dụba gorozika. Steel Company Limited is a standard aluminum roofing sheets and steel manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, set tiles, cream sheets, sun-coated color tiles, oven-baked color, windows, doors, PVC ceilings, and more. Make you know also, for Skif Steel Company Limited, we also get aluminum making machine and cream sheet making machine. We get professional technical staff who will help you fix them wherever. Skif Steel Company Limited has acquired distinguished position in aluminum roofing and steel manufacturing industry. Our factory today for timber shed Umuibe along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branch is there for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skifprojects@yahoo.com. Website www.skifandsteelco.com. Ọ dị mma, demeri nne ndị n'ọlụ Skif Alụsị Limited n'oge dịka oge a n'oge Umuibe. Mmebido n'ike ịnọ Onowu Nteje BU Chinweze. Achọrọ m ka m jụọ gị, apụta kịta asị na ndị otu a na-eli ji, ndị a na-eli ji ọfụ, ndị a na-eme nke a. Wesị ka m jụọ gị, kedu ihe kpatara eji emeli mmemme ili ji ọfụ? Ka bụ nke mbụ. Ọzọ wee bụrụ, gịnị bụ ili ji ọfụ? Mmadụ kacha ụka mee ya ọka na nwunye. Ji bụ nwoke, akpụ na ede bụ nwanyị. O wee bụrụ na ndị Igbo bịa, ndị ụka wee bịa, o wee bụrụ a na-akpọ first fruit harvest, ọnya bụ eri ji. Mana o nwere ka esi ebido, o nwere usoro eji ebido na Baịbụl Nteje. N'ọnwa ịnọ ka eji eli di anakwa. Disi akpọ di anakwa nwere ihe ọ na-esignify ka nke ọ bụ mma. Mgbe ha nụrụ ụgani atagidewe ọka agụ, eligidewe akpụ alịbọ ma ebuli ọka esusila esu mgbe ịgbagụ ọgụ, mgbe ahụ ji wee rụrụ akwụkwọ ji
ya ji gbara ebe uwe oti ovu ịnatazi nakwapụ nwunye gị oke iri akpụ elighezi ji ma ọ rịrị ji n'ehihie a na-eme ya n'ọnwa ịnọ mana a na-eme mbosi a na-eme ekwuru tata ya abụọ ọnwa na-aṅasị abụ ha bụrụ ọnwa na-aṅasị a ndị niile na-agụ mmụọ jiri ile dị na-alụso ahịhịzi eri uji ochie na-etofu ya lirezie nke ọfụrụ maka mbosi anyị na-emeji anakwa na-aga arụ ji na-abọ a ga-eweta nnukwu ji ochie rụọ kpee ya mmanụ otu ụkpaka na ogiri weta ji ọhụrụ rụọ kpee ya mmanụ otu ụkpaka na ogiri wee si ji ọrụ ji ochie kpụrụzie na ji ọhụrụ abatawo ka e wee rie iwe mbọsị ọrụ na anwa ka a ga-abụgolo ọnwa ka a ga-akazi na wikend ya dị ụtọ ya izuụka ọgwụgwụ izuụka ndụsị ka anyị na-echi ụzọ maka ndị na-eje ụka ma ndị ọzọ na-arụ ọrụ ka ọ bụrụ wikend anyị akarụọ mbọsị ala izu na-atọ ka ọ ga-adabara izu na-atọ abụrụzie nke anyị na-elu ọ ya akọwazi ya bụ pg den ma ime ịlọ mmụọ gbara igwe na-alọ mmụọ na-akpụ ya ite otite otite bụ alọ mmụọ ka ọ ka na-ekwu otite kwa ọ ka na-ekwu otite mana ebe a na-egosi aba dị otite ahụ na-agha arụji ọrụ bụ ọnya wute ụkpaka na ogiri otu akwụkwọ nri a na-akpọ ụtazi sụwa nri ji igwe ịlaga mmadụ ịka asụsụ ya nri ji omewu ịlaga mmadụ ịka ozi na bụrụ mmanụ igbo onye kwuru iwe ka a na-ete ọ na-asụrụ pụtụpụtụpụtụ n'ụzọ na-aga ka ọ na-asụ maka anụ aka aga eto ụlọ nsara aka na-agara bikọ so wee riwezie ihe mgbe ahụ ka eburuzie riwe ji ịpụzi anya ibe ndị mmadụ wezie ịkpọ ị na-abụ ebe a kụrụ ikpo nsị ebuzi nsị mpịsa ikpo nsị dị mmadụ ebe mmadụ gbabụ asọ mmadụ abụ ebe ya asọ ọ na-adabara onye ma ya redio onye esi ojii n'ama ọ ya n'aka ya bụ na ọ nwere abụ ọ nwere abụ baptizim bụ nsị adịmọ na ọfụ ya kasị onye nwanne na ya ịmadụ ka o so nwanne si a na ka ọkọlị pụta buru arụ buru nwa amụrụ nwanne ọnwa m na-eje pụta onye anya ya arụ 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 na echepụtara onwe na nsị ada olu ya mbọsọ ya apụta ndị nya arụ na nwa mmiri si apụta ọ na-eme nwanne rinne ọ dị mma na-emere nne omewu nteje ka isi wee kọwara anyị ihe bụ elimji ọfụ n'ala Igbo ka ndị n'ike nọ PG ndị nteje abọgwụ ịma na mgbe omewu na-ekwu ọ bịa kọwasị anyị ọfụma mana achọrọ m ka njọ ya ebe ka PG nteje kedu onye ọ bụ ọrụ ya ịpụta n'obodo unu wee sị na ọnwa ejigele ji ọfụ n'ọtụwọ kedu onye ọ bụ ọrụ ya n'isi na ọnwa ji ọfụ n'ọya tụrụ ibe amali thank you daalụ ka ọ si dị be anyị dịka onowu si wee kọwaa ndị ọ dịrị bụ ndị anyị na-akpọ ama ọdụokwe ọkwa na-abụ mbọsị aya aka ya bụ aya waji emesie onye eme omenala ka esi eme emesizie nye awa nọrọ n'ama ahụ wee ka mbọsị a ga-awaji n'ebe anyị bụ nteje mbọsị a ga-awaji nke arọ bụ na ọnwa awari na 8 ka anyị ga-awaji mbọsị ahụ ka a ga-akpọ ọrụ a Igbo bụ Igbo ndị enyi nteje na ndị ọzọ dịgasị iche iche wa ndị ọgbawa fabia na anyị na-awaji na anyị na-eli ji ọfụ so n'ọkọsidede ebe ahụ na nwa ihe onyonyo so ekwu ya ịhụ na ọnwa atọ ahụ ọnwa anọ ọnwa ise ọ kwuru okwu ya ọ dị ike ọkalenda Igbo dị ebe a ọ bụrụ ọkalenda oyibo maka na ọnwa Septemba ọnwa ọbụrụ ọnwa ise enwere ọnwa ise n'oyibo ebugo so n'ọka omume Igbo so adị ka a si agụ ya
so iwa ọnwa ọfọ abụ na aka ya ọnwa ndị ọ dịrị n'aka mgbe a ga-awaji na nteje ndị a n'aka ya ka a na-akpọ ndị obodo n'mmiri nteje vakazi anya na wee nye bit ambọsịa ya wana si na ọ dịzi anya izu na-abụ maọbụ ọ dị n'izu na-atọ wee waa ji ọba ya bụ ekwenye wee si ọsa wee ọbazịa ebuwe so n'onye a merie maọbụ akụkọsi anya ọwa daba na ọnwa Septemba 8 mbọsị ahụ ka ndị nteje ya agbazi ji wee ndị onye ọbụla zi ji ọhụụ mgbe a ji aka kpụrụ ji ochie anago edibezi ji ọhụụ mgbe a ndị ichie ndị ọzọ dịgazi edibezi ji ahụ ọmanye onye ahụ nsogbu maka ka anyị si ebere ibe enwe ike ndị ichie ma gates ọ bụ na aka n'ọgwa ji ahụ ọfishali na eriri onwe ike kwara ndị mmadụ kwara onwe ike ya gbọọ ya ma mbọsị edikilere anya na-eri ume ya imezi enye were were emedi na ọ dị mma ana m ife ikwu esi nọ ebidoro ya nye ema na edogili ji ọfụ wes ka njụ ọrụ ịma na ekwuru na enwere ike mmadụ lie ji na wedele ji na o nwere ka ọyabịa ọya ome nka mana ka njụ ọ bụrụ na mmadụ lie ji tupu obodo rie nke ba eziokwu na ikwuru ihe ọ ga-eme onye ahụ dara iwu apụta kịta asị na onowu na-anọchi anya igwe n'obodo unu na ọka awara ji abịazịa Okeke famili asị na ha ga-eri ji ọfụ na ha na-eri ji na nke ka o si wee dị anyị gburu mmadụ na-eri ji tupu awawa ji ọfishali onwe ebe a na-agwa na-asị ọ na ọfishal agasịa ndị Igbo ihe nwere ji ụmụaka ga-eme egwu ọnụ abụ egwu ụmụaka kama na ọ kara dị ọfishali ọ dị mma ka anyị zere n'aka ụlọ ọrụ Skif Alụsị Limited emesie omeowu abịakwa wungi ya Steel Company Limited is a standard aluminum roofing sheets and steel manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, set tiles, cream sheets, sun-coated color tiles, oven-baked color, windows, doors, PVC ceilings, and more. Make you know also, for Steel Steel Company Limited, we also get aluminum making machine and cream sheet making machine. We get professional technical staff who will help you fix them wherever. Steel Company Limited has acquired distinguished position in aluminum roofing and steel manufacturing industry. Our factory today for timber shed Umuibe along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branch is there for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skipprojects@yahoo.com. Website www.skipandsteelco.com. ọ dị mma na-emeri nne ọ redio ka ị na-ege n'oge Umuibe na nke tata anyị na-ekwu maka iliji ọfụ n'ala Igbo. Ọ bụrụ na ị chọọ ịyụta ajụjụ n'ihe a na-ekwu maka redio n'oge dịka oge akpọ anyị na 070-653-81320 maọbụ 070-653-81320 ịkpọ anyị ịjụ ajụjụ ịtụ alo ikene. Ọ dị mma ka Mmeneke nọ Onowu Nteje enwelezi onye
ọsọ ndị bụ na-abịa elie na-agbakwa ndị ọbịa ga-abịa soro irie turufu erie ya bụ ji kedu ihe a ga-emegasị turufu wee sị n'obodo ekwelugo kerigozie ya bụ ji daalụsọ ebe anyị kele mmiri ka o si bụ na mmadụ na-awa ji riri nne orika anyị agụrụ ya ọnụ ọ dị ka ara anyị na nsị a na-agụrụ ya ọnụ nke izi ya bụ na anyị na-ezi ndị mmadụ na-ezigbo oriri ka ọ bụ anyị na-ezi mmadụ anyị na-ajọrọ njọ nri n'ebe anyị na anyị na-akọta ji ire anyị na-ezi ndị mmadụ o nwere emume a na-eme na ya na-amagbu onwe ya ndị ụmụ ọgbọ bidoro from 45 na-emetara ruo 50 na a na-ebubatara n'ebu ndị okenye na awa ji ọbụla dịka nke arọ ndị ọrụ a na-akpụ uru ka mma ya akpụ isi anyị na-akpụ ya akpụ isi ọ na-awa nji ka eji eme ya ọtụtụ ndị mmadụ na-anụ nwaanyị na-awa nji ọtụtụ ndị ọgwụ onye ọbụla dị na redio kịta ebe a teje mesa ihe isi ihe na-enwe ọgwụ abụọ na-abịa nwe ọgwụ abụọ ndị na-eri ede maka onye nwere evi na-egbu onye nwere ewu na-egbu onye gwara ọkụkọ ogbu nọ ka aka ka ụlọ ọrụ nwaanyị ka ọ na-atụkwasị di ya a na-emeri ya n'ọkụ onye re nwa ndị bụ azụ kara ji eri ji nke a na-atụkwu lelele ka a bụnata na-azụ ọzọ so na anyị na-eme eme dị iche iche na-ezukọ ọkụ dịka prezident jeneral anyị bụ Dr. Ilodoba ndị bụ iji ibi aja hụrụ mgbọsị ahụ ndị sie iwe na-egbe egbe ọ ka anyị si eri ya maka na ibe arụ ụlọ dịka mbọsị ebe anyị na-eri ji ịbata na be mbata na ogbu mgbọsị ahụ nri ya adị na tebụl nke ịchọ ikwu kwuru isi osikapa iri ya anyị na-esoro m osikapa enu mana osikapa nke lokal ka eji ụlọakwụ wee tee nnesiwe ọrụọ ọzọ abụọrụ ndị Hausa kụba ọzọ anyị Igbo ọdị ọzọ n'akụkụ anyị gboo so anyị abịara m na-alụrụ ọzọ ọkịta mana ụlọ nri ndị diabetes ka ọ bụ o wee mazịa so na anyị kelere unu n'ebe anyị na-eme na be anyị na anyị ebi ọzọkwa gbasara na-atọkwa na anyị ya agwazi unu ya abụ eri nne maka ọ bụrụ anyị fụ ụlọ na-akwa nwụrụ abịa na na-esi nri kore nkene alụsị a na-ewu onye bụ iri ji ka ndị ụka na-akpọ first fruit harvest igoli na arọ n'ji gị apụtawa bụ ji ọrụ oge ya bụ ogugo ka a na-ego ji ụdị mmadụ na-aga n'ime bred bụ ndị na-alụ bred ma ladies value na redio va na-eto bred ya ka o si ma mma ka anyị si ekwu na anyị na-alụta ji ile ịbata mbọsị awụrụ ka anyị sụọ akpụ anyị na-asụrụ akpụ tiri erisi ọnwa ịsaa ụlọ ebe anyị ga-asụ akpụ na nri tiri erisi ọnwa ịsaa na oji so anyị na-egburu ya alụsị mmadụ na ọbụsị ndị na-aga alụsị mgbe ya nwere ndị na-egbu na alụsị na beve anyị asọkwa na egbu mere mana ọ bụrụ onye a bụ iri ji Igbo na iri ji Igbo ejiri alụsị bịa na oyigo na anyị enwego na Chineke nyewere anyị aka ji anyị pụta ọ bụrụkwa so ji ka a na-alụ na-alụsịkwa ma edere a na-alụ
alụ akpụ mana ji dị special ji dị iche na akụkụ niile a na-akụ ji dị iche na ji nwere season akpụ enwere season ede enwere season ma rice bụ teritori months ka eji alụ ya ma ji bụ yearly onye ka eji ego ya ego na nwata nwoke ka ji bụ ekele enyi ọ dị mma edemeri na omewu nteje chief bụ Chinweze ka m bịa n'ike nọ PG ịma na-abịa na-awa ji na-eri ji n'obodo dị iche iche nwesị ka m jụọ gị dịka onye jikwa PG n'obodo nteje ji a na-awa n'obodo o nwere ihe ọ na-ewetagasị obodo ahụ dị iche iche a ga-asị kịta na ịwa ji na ọ na-eweta ọganiru na-eweta mmeghe na-eweta ibi n'ofu n'obodo ahụ achọrọ m ka njọ ezi anya PG daalụ ịwa ji dịka ọmụmụsonye dịka anyị soro anụmanụ bụ a kind of ndị Igbo asị Thanksgiving n'ịkọrọ ugbo Chineke gosie gị n'ugbo gbasara ji in particular Igwe gagulie na-asị na Chineke emeela gị ọnya bụ dacha ịwa ji ọ na-eweta ihe ọnwa dịgasị iche iche nke izugbo na na-awa ji a eji eto Chineke na ihe ubi akụ ubi mere nne na-eji onye Chineke gosiri o wee iji wee mee ume rie nne ewere ihe nke ga-eri debe nke a ga-akwụ ogbe ndị a ga-ele ga-ewepụta ego gburugburu ndị be anyị na oji a mgbe ọrụ Igbo na-akarịrị nne oji a ga-abụ akụsịa ji wee lee onye ga-arụ ụlọ enwee were ego retere na ji wee rụrụ ụlọ ndị ga-eji azụ ụmụaka n'ụlọ akwụkwọ ihe dịka nna m for example bụ ugbo ka ọ nọgidere ọ jere akwụkwọ mana ọ bụrụ ugbo akọ ji wee zụọ anyị ka gba ahụ anyị 7 graduates mgbe ha gụrụ akwụkwọ ọ ji ahụ ka a na-abụ arụsịa elele ibe ndị a wee na-eme ebe ndị a nyekwa ka e ji azụ ụmụ ndị na-amụ ọrụ ndị na-amụ abịa onye ka eji emere gị fri nwa gị jebe Igbo ụlọ na-amụ ọrụ ọ kwụsị ọrụ ebe fri ya na ebe letara ji a ka e ji wee gote ihe ngwa abịa ngwa ọrụ o ji na-arụ ọrụ ife dịkwa ka ọ dịkwa na onye na-azụ abịa ma ọ ihe ndị ọzọ gasị n'ụlọ ka eji akatakwa ego eji amụ nwaanyị maka eji azụ ụmụaka na stejis dị iche iche so na ọ na-eweta agamnihu ọ na-eweta ihe ọma dị iche iche n'obodo onye lụrụ ji nwere aka ọrụ ọ na-enyekwu obi aṅụrị ọ na-enye arụ ojuju n'obodo so ọ na-eme ihe ọjọọ dị iche iche ana makwa onye na-arụ n'akụ ugbo wee jiri nne nwee ọba ji ọnwa na-enye na-ele na-enwe eweta ego ịgwara onye ahụ eje n'olu ịgwara ụmụaka eje n'olu ọdasị ọzọ onye ọ dị n'ọbara otherwise na ibe gbasara ji awụ a na-agwa akọrọ ebute ya wee sị na nyeri ji ọhụrụ na-awa ji ụfọdụ sakpọ ya na-eweta ezigbo iwe n'obodo ọ na-eweta anaghị obodo ama ntegere akụ jiri nwe n'ọma mbara anyị niile onye ka o ji n'ime iwe nwe ndị ọkụ dịgasị iche iche dịka ndị ntegere na ndị Anam maka Anam na-akụ jiri nne a na-akpụ nnukwu ji maka wa nwere swampy areas anyị na-enye ji aba na-akọ dị ya yes so ha kọsị anya a na-akpụ amata eke enwere ike ndị na-enwe 20 or 30,000 vakonya mgbe ga-ebupụta ya enwere ike emenye 2 to 1 mebi enye ụzọ na-atọ onye ahụkọrọ ji anyị ewere maọbụ onye uri ji ewere nke ọzọ ebe ọ na-eweta agamnihu ọ na-eweta
Yes. ezi mmekọ Daru. ọ dị mma deme PG Nteje Town Union Yes. ka isi wee na-akọwara anyị Yes. maka ụlọ ilu jiba n'ala Igbo afa gị bụ Ilodoba onye nkene ekedi onye na-ekwu bụ Chuka Nwankwo okwu ụmụ kedi ihe ebe anyị na-eme bụ okike otutu ugubere a na-akpọ ya anyị anara agwa gị ịgwaji iwu mgbe a na-akụ ya akụ a na-awụ ya awa awa etinye n'ala orute anyị na-eme otutu ugubere anyị Igbo niile na-eme emume iri ji enwere ji ime eji eri akụkọ onwe ha nwa anyị na-emere ebe anyị na-eme dịka ihe Chineke bute na ihe ekiri n'ala ebere lụpụta ihe ma wee na-eme ihe ndị ọzọ na-ekelekwa ikwu maka awa ji a na-akọ n'ala a na-ekwu maka awam ji ọ dị iche awam dị iche na awa ji ka a na-aka akọ awam ji Igbo na-eme mmemme awam ji nye aghọta Igbo anyị na-asụ okwu makwara mma ọ dị mma onowu ịgwaji ya akọ n'ala iche a na-akpọ ya awaji o nwere nke a na-egbubi ịbụ nke a na-egbubi ịtọ nwee nke a isi ji ka a na-awa 1 2 3 4 den n'ezie nke a na-akpọ mkpụrụ ji nke a unu na-akpọ gbarụchụwa ịkọkọ ya na elufom ya anya ọ dị na anyị by January Peter ebido pụtara na anyị ọ dị mma ndị ọbara na-ebi ọ dị mma ka onye nkene ka wee na-aga gedi kedu adị mma biko ebe okwu m na-aga ebe awamji ahụ na-ekwu awamji a na-ekwu ọbụla nke a na-akọ aka ozugbo awamji a na-ekwu nke ejewo obodo zuo a na-ekwupụta ji obodo ezuo igwe awa ji ma ọwa ọzọ awa ji ma ọ were onye isi izu awa ji awọtachizie ya ebute mmanya kene ndị ichie ọ kene Chineke and ebe ihe ọzọ nna-achọ ka ngwakwa ụlọ ka ụlọ ghọta awamji awụrụ onye ọjọọ ka ọnwụ ụzọ nwere ndị na-eji ụka kwuru ụka ha nwere ike na-adịgịrị iwu awamji ị nwere ike ịnọbe gị weta ji wa kpee ekpere kpọọ ndị be gị ụlọ awa ji kene Chineke na ụlọ ụlọruru ewee gwupụtakwa ji ahụ wee na-eri ya so ka ndị mmadụ anyị na-aghọtakị ya awamji wee tuwo ihe ọgbọji nke ọgbọji na-ebu egoto 6 of September unu ga-agbacha unu ga-abịa ebe mmemme na-eme mana awamji uri ọma ka ọwọ ihe kwesịrị ngomi. Thank you. ọ dị mma demere nne Onowu Nteje na nke okenezie ndị gere ntị na redio n'oge dịka oge a kenekwu ndị bụ unu kpọkwukwe ndị ọzọ ka ha wee bịa na bụ unu maka nya bụ ha na-eme bụ Satọde. ekele m asị m na chiebo keneli anyị onye isi gara onye ngwụlọ si ya na ibe a na-ayọ Chineke bụ na anyị na-ekene Chukwu na ebe a dị ka mmadụ na-agba arọ ọ dị ka mmadụ na-agbaba arọ a na-ekwu na first fruit harvest ka ọ na-abụ ndị izi anyị na-ebute na be anyị na anyị na-enuli ya anyị na-ekene ọra na ezere oge anyị ntị si na adị nwoke mmadụ nwaanyị mma ekpere anyị bụ onye gboo n'aka nri ebute mma onye gboo n'aka ekpe bute mma onye gboo n'iru ebute mma onye gboo n'azụ ebute mma anyị na-ayọ ndị ya bịa na be anyị na Chukwu elu wee bịa n'udo nakwa n'udo arụghadị ọrụ na mma n'aba Jizọs amen. Ọ dị mma anyị ga-asị gị ka ọ dịkwa etu a na mgbe ọzọ na redio n'oge Umuibe ka nkene gị Onowu Nteje Chief Chibueze kenekwu obi PG Nteje Dọkịta Nnamdi Ilodoba ma ndị ABS si anyị na-atụ anya n'oge anụ wesụla anyị wee menye bụ emume ka anyị si eme nke anyị bịara bụ ngwa a na-akpọ appetizer isizi ABS bịazịa ọ bụzi additional
traditional hymn. Ọ dị mma, were ozi a dịka one for the road ka ọ dị.